Biazite. Gini ka gina neto na azo n'enu ahụ. iPad ya from yawa. Iwelu gini? Nwere iPad ya from yawa. Iwelu iPad ya? Gini bụ iPad n'Igbo? Ipipi. iPad n'Igbo ipipi. Ka iwelu chala ipipi gini wee mee? So I draw aloud. Press EPP during school days. Una adịghị allowed i press ipipi during school days. Okay. Gini wee mee? So mbata zi na room. Mefuneto with EPP. Mind mu we di surprised. Okay, mind gị dị surprised. Gini bụ surprised n'Igbo? Mind mu chefu onwe mu. Okay, mind gị chefuo onwe gị. Okay. So then see neto juko. The way that EPP it did not allowed. EP press here. Gini bụ allowed n'Igbo? It did not nkwete. Idolo nkwete. Hey, sopo nwa m. EP ya. So then always see me. Don't worry, Sister Zite. Mama make mommy proud. We get a trophy for mommy. See, I need to chuku. How would that EP? Always see me. Okay. So then, but again. More go one or the second time because all continue now. Press the EP. Gini bo continue n'Igbo. Hallelujah to another level. Oh, hallelujah to another level. Okay. To the EP. All right. So then, when one when chair is igbo warning. The third time. So Madam na jazu. Not use it. When chair pata. Full out with it. Mu chefu. Muki mind gi chefu. Yes. When we do the thing. Akwa na alomo mmanya. Ime again. When we do the EP very mearu. When we do the EP very mearu. Okay, we do the PP very me alu. All right. Okay, ne ebe akwa. Okay, thank Raya. Again. Mommy, no upstairs no press mua EPP. Okay, no upstairs na press again one EPP. Gini bụ press n'Igbo? Hapụ akwa ga aka. Gini bụ press n'Igbo? Napi. Ị na-apị? Okay, ka ị pịcha gịnị mee? So then we get to the room. Where we see why he give a pressing at EPP na this school day. Okay, ọ sị gị why gị nwa je a press EPP na this school day? Yes. Gịnị wee mee? Only weekend it can press ya. Okay, only weekend it can press ya. All right. Don't worry. Don't cheer for Is here don't cheer for. Okay, don't cheer for. Yes. Okay, don't worry n'Igbo bụ. Don't worry mean don't cheer for n'Igbo. All right. Cheer for. Making more mommy proud. We're getting the biggest for. All right. So we see of that thing. We see okay so the come take it to level where here. Okay. Agwacha gị isi oke na ị ga-edobe ya o wee pụọ. I wee take the game to the next level. Wee na-apị ya. Yes. All right. So come again. We scream. We screaming. We say. Gịnị bụ screaming n'Igbo? Anti kwuru na ofu ebe Igbo nke ihe na-asụ na akwa gị aka. Hey! Sama. Okay, sama bụ screaming n'Igbo. Okay, ka ọ samacha gịnị wee mee? We took it for like this. Like how? Like this. Okay. With angerness. With angerness. Yes. Gịnị bụ angerness n'Igbo? With honor pala. Jesus. With honor pala. Honor pala. Hey. Na amala mo Portuguese bụ nke a ka Igbo biko ni Chineke menunu m ekpere. Okay.
Neto chukwu. Ọkwa taa bụ Thursday. Taa oyigi Friday. Oyigi Saturday. Onwekosi ye Sunday. Mana echi m unu warning no watching of cartoon, no pressing of any phone, apping any iPad, no game, nothing on school days. Asị ka eziokwu, ijecha akwụkwọ bata saalụ lie nni, ime homework gị, lie nni abalị na akpụ wee kwado fe echi. Ọkwa ka anyị si eme Monday till Friday. Iwe bata taa je bunye iPad na apị. Nwanne gị nwaanyị wee chie gị wọnụ iji ọnụ gị kịta wee kwuo na echi gị nke izi chie gị nke ịbụọ ị na-apịlịtọ. Say don't worry, I'm gonna make mommy proud. Wee pịrịtọ ọgịn. Even if you na press gị nwa ipipi, you ga still make him more proud. That is not the bone of contention. If I abụrụ ya bụ isiokwu bụ na asị no pressing of anything on school days. You will disobey your mother, disobey why your elder sister. Netochukwu sekpura na chinyake. Sorry, mommy. Na gịnị me? Sorry. Ịdị sorry. Gịnị bụ sorry n'Igbo? It's okay. It's okay. Sorry n'Igbo. It's okay. Netochukwu asị gị gịnị bụ sorry n'Igbo? It's not it's okay. Gịnị bụ sorry n'Igbo? Ọlọ ndo. Nya bụ iso ihe esikpo ebe ọkọ 8:30. Ngwa, gụọlụ mụ na zite gbaghara idisobela. Ezi mommy na zite balamu. Ijo yumele tukiwa balamu. Ijo yumele tukiwa balamu.